ije akana ulagadoni buzugo ulagadoni buzugo mama wilo chief ikora ozo onaba oya masorodo mama wasorodo ipe munye lokono obugo ulagadoni buzugo Ọmọ lagado ni bịazụ, ọmọ mmanwụ ilochilo biko abụzọ, ọ na-abazi ya. Ọfọzọ n'ịlụ nwanyị. Azọrọ ọkaka chikelu ụwa olisa bi n'igwe ogologo ndụ ka anyị na-ayọ ịnọle ya ọkaka chikelu ụwa olisa bi n'igwe ogologo ndụ ka anyị na-ayọ hip hop agility hip hop ịnọle ya ọkaka chikelu ụwa olisa bi n'igwe ogologo ndụ ka anyị na-ayọ ịnụla ya ọkaka chikelu ụwa olisa bi n'igwe ogologo ndụ ka anyị na-ayọ Chukwu bi n'igwe gị ka anyị na-ekpere ọbasi bi n'igwe ka anyị na-ekpere n'ụwa Chukwu biko n'ụlọ eze ndị eze na-eze eze olisa bi n'igwe ogologo ndụ ka anyị na-ayọ ịnụla ya ọ ga-aka chikelu ụwa olisa bi n'igwe ogologo ndụ ka anyị na-ayọ Lenichi ọkaka chikelu ụwa olisa bi n'igwe ogologo ndụ ka anyị na-ayọ ịnụla ya ọkaka chikelu ụwa olisa bi n'igwe ogologo ndụ ka anyị na-ayọ adịmoche ụmụ ụwa na-achọ m adịmoji ụmụ ụwa na-achọ m ebe na-etiegwu ụmụ kafa na-achọ kafa bụ onye isi kọli ya ị na-azụta ya iche Lonu High Chief Dr. Ekemedolichukwu Ojiega Milton 1 na Nsụka eze ebo na Nsụka eje ala ịlakamalaka ichekamejekọ adịmoche ụmụ ụwa na-achọ m iwe adịmoji ụmụ ụwa na-achọ m iwe ebe na-enyego ụmụ gava na-achọ kama onye isi kọli ya ị na-azụta ya oji eme sayo oji eme sayo
ojeme sayo onye na-achọ ojeme ojeme anọrọzi ya ojeme sayo ojeme onye na-achọ ojeme ojeme anọrọzi ya ojeme sayo yo sayo ojeme sayo onye na-achọ ojeme Kpataku nabo ubada subada biba Kpataku nabo ezo yemega onwere mmadụ ka onye nwere ego kedu na ọ bụ na-eche ndụ lee n'odogwu abata onye na-ekwu nwere ikpe ọdịbe mana esi onye nwere ikuku nkọ ice. Yes, thank you very much. The Pinchi Akokwa United Progressive People's Assembly. Honorable Mekanya, to this occasion, with his powerful team, to this occasion, Honorable Mekanya, we salute you. Honorable Mekanya, this is Umegote Ogo Akokwa, United of Imo State, to this occasion. Can see your table water. Million in a member, Chaba can see your table water. Million Abuna Belina Bogunko, it's about million the Mamba can see you. Can see you, can see you, can see you, table water, can see you, million ango, million agent, million ango, million agent, what's an angoya, million angoya, one you do, million agent, come see you, table water, million agent, when you tell them one, you can't see you, but you million more, if I'm on now, million more, if I'm on now, million more, and the soldier will can see you. Million agent, come God. Million agent, million agent, brother, you brother. Million agent, can see you. Can see you, brother. Can see you. Million agent, where do can see you? But you million more, can see you. But you million more, can see you. But you million more, million agent, yeah, can see you. Ice. Oboto. Order.
Ogboto oji efi eme ọgọ ọ bụla efi ka iji wee bịa. Ogboto nwoke malụ mma ka nwaanyị. Ogboto ịgba m ekene gị ihe ogboto nnukwu ọkwa aka m na ya dị. Kpata akụkọ nnọkọ. Ogboto ayimekene kedina ọbụna echendo n'aka ọgwa kedina ọbụna echendo n'aka ọgwa kedina obi ekude kedina obi ekude obi ọnọdụ mba ude ya na ode n'obodo ọ bụ na-eche ndụ n'aka ọkwa na-ekaligo egwu injinia Ogechukwu chi na-enye nwe eze agụ ịkwasa nna gị na-enye ọkpọta ife ọma ọ na-esi onye nwere igbo ngwa ọmala ngwa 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 Abel. We appreciate the powerful word. Ọkwalụ mmadụ kwalụ onwe ya nọ n'ụwa iru ka anyị ji ubi ụwa inekwuru ọrịa ndị aka ọgwa onye ogologo abụ eze ozo n'ime abịa ifugo MC Legon Fet Long Journey Ojukwu Ejaba Legon Fet Legon Fet Legon Fet Legon Fet Ojukwu Ejaba Legon Fet Ojukwu amanye ụzọ Legon Fet atọla ọmala ọmala Legon Fet atọla ofego onye isi n'ọbịa Legon Fet Ojukwu amanye ụzọ Legon Fet aka Chukwu dị na ndụ gị Legon Fet aka Chukwu dị na ndụ gị Legon Fet ọ bụrụ uche mmadụ na Legon Fet maka na ọ bụrụ uche onye iro na ya Legon Fet Chukwu na-enye ndụ Legon Fet yoyoyoyoyo Legon Fet mana ife ntinye na-adịghị mma Legon Fet mana ife ndole na-adịghị mma Legon Fet wee n'otu ụkwụ eje aba Legon Fet atọla ọmala ọmala Legon Fet onye a na-enye na-enye Legon Fet onye nyere nye anye Legon Fet break low cost Legon Fet n'inyego m tata n'inyego m tata Legon Fet ị ga-agbakọta egwu ka mmalụ n'ihe ma agba ị ga-agbakọta egwu ka mmalụ n'ihe ma agba ịbada sibamba sibamba saba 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 Kpataku gọdọgbọ asị na nwa m nọ abroad leenu nwa m gere township nna jisi ike aka jaja na-eweta ọnụ mmanụ ebe onye na-alụ ụka si eli
Adịsị onye nwere Igbo bụ Chimo, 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 Chimo. Eyes. Announcements. Thank you very much, the band. Because up and down when you marble cases. Ola Park every day, let us 9 a.m. Ola Park every day. Let us 9 a.m. Announcement in Kozo on our second Saturday Mass. From the CMO, St. Gabriel's, Aqua Coca at the Paris. Was 6:30 a.m. Announcement in Kozo, I'm done it's a branch. Get everybody and higher on the group 2. Now, Bevin, Medicare next week. Announcement in Kozo, you're on the mass wedding. Participate here in this program. Yeah, we have announcement in time when tomorrow. Take them. Thank you. Chinenyago. Chinenyago bialie. Engineer, wala mu nwanne gị Ikechukwu Ezeagụ ya biko ficha anya ya na ọ bụ ya ga-agwa nna ya ọgwa nwa ga-bụ onye malụ ya Ikechukwu tinye ka savisi n'iru ga-enwe asị na iru bụ ọrụ ọ bụ gị Ikechukwu ịgbanwụ na mbọ ya ịgbasa nna gị ị ga-akwado ọganihu ịkwasa nna gị ị ga-akwado ife dị mma ogologo ndụ na-arụ isi ike nwanne ozu na-ahụ ozu arụ ife dị ka nwanne o nwere ife tọrọ m ụtọ tata Ikechukwu ndị injinia ndị set 1999 fa bịara ebe a nwa nwere ife fa kwuru na gịnị injinia na-eme nwanne mgbe unu na-agụ akwụkwọ till now unu ka na-eme nwanne onwere ife dị ka nwanne ndị n'ụwa osisi bụ isi enyi ka nwanne ala nwanne ka a ga-akpọ ọkwa eziokwu ebe ịfụnanya dị ebe a bụ udo na-adị Ikechukwu malụkwa na ọ bụ gị bụzi nna ọ bụ gị bụzikwa nna afụla anya lekwa ụmụnne gị biko chịkọkwa ọnwa ọfụma atọla amala ọmala atọla ofego ofenye isi n'ọbịa Ikechukwu lekwa ụmụnne gị fadịzikwa gị n'aka ekwela ka onye ntịsa abata ekwela ka onye ntịsa abata maka na ebe ọganiru dị ebe afọ ka udo dịkwa injinia nwenwe nwa ikpere na-abụ ọṅụ nne ya ala lekwa Ikechukwu na ọ bụ ya bụzikwa nna akwanyela ya ugwu maka na o nwere ife Chukwu ji mee mmadụ onye isi ọ bụrụ ile Ikechukwu ị nọ n'ife na-ekwu Ikechukwu ị nọ nnukwu ife na-ekwu ọ ya alụlụgbe m ịkwasa nna gị ị ga-agbata ọganihu ịkwasa nna gị ife dị mma ka ị ga-agbata yoyoyo bata akụkọ nna bọ Ije agility
ọkwa mmadụ nwa ọgọdọ ewu na-ata ugwu nna m ọgọdọ adịrọ mma ịgba ọtọ onye biri ibe ya biri nwata ga-eto n'iru nne ya eto n'iru nna ya ndị okenye ga-ebiri ụmụaka ebiri leaders of tomorrow ga-ebikwa ụmụaka ji nwee nchekwube n'ụwa ndị Chukwu gọziri agọzi unu ga na-ejeje na-abata abata bata kuriakụ na-ekele onye ọbụla ọra abịara ije nnọọ ha chief Ikechukwu Ezeakụ a sị mọkwa mmadụ nwa ọgọdọ ewu na-ata ukwu nna m ọgọdọ adịrọ mma ịgba ọtọ onye biri ibe ya biri nwata ga-eto n'iru nne ya eto n'iru nna ya ndị okenye ga-ebiri ụmụaka ebiri leaders of tomorrow ga-ebikwa ụmụaka ji nwee nchekwube n'ụwa ndị Chukwu gọziri agọzi unu ga na-ejeje na-abata abata ọzọ Sọnde ma ekele onye ọbụla ọra agara ije nnọọ ụmụ obi na-etiyo wenu mmiri chuchuchuchu ụmụ solushọn wenu mmiri ndị na-achọ obi na-etiyo wenu mmiri jisie n'ike anyị kwuru n'azụ Chukwu enye nwanyị ihe dị na-alụ sayensị na teknọlọji abatawa obodo anyị Olise enye nwanyị ihe dị na-alụ sayensị na teknọlọji abatawa obodo anyị ịdọsiri adịgo anyị na-alụzi nke anyị fatiri adịgo anyị na-alụzi nke anyị gaa n'ime ọka gị ibibe ndị be anyị na-alụ n'aka gaa n'ime obodo ibibe ndị be anyị na-alụ n'aka anyị nwere nchekwube ife ga-adị mma ife dị ọkụ ka ajụ oyi mana ọ chọrọ mmiri ife ga-adị mma weenụ mmiri Igbo Honorable Ikechukwu Ezeakụ asị mọkwa mmadụ nwa ọgọdọ ewu na-ata ugwu na m ọgọdọ adịrọ mma ịgba ọtọ onye biri ibe ya biri nwata ga-eto n'iru nne ya eto n'iru nna ya ndị okenye ga-ebiri ụmụaka ebiri leaders of tomorrow ga-ebikwa ụmụaka ji nwee nchekwube n'elu ụwa ndị Chukwu gọziri agọzi unu ga na-ejeje na-abata abata Ikechukwu na-ekele onye ọbụla ọra agara ije nnọọ ụmụ ụzọ n'ụzọ were mmiri ndị na-achọ ụzọ n'ụzọ were mmiri
jisie n'ike anyị kwuru n'azụ Chukwu enyewe anyị ihe dị na-alụ sayensị na teknọlọji abatawa obodo anyị Olise enyewe anyị ihe dị na-alụ sayensị na teknọlọji abatawa obodo anyị ịdọsiri adịgo anyị na-alụzi nke anyị tatiri adịgo anyị na-alụzi nke anyị anime ọbịa ka ibibe ndị be anyị na-alụ n'aka anime obodo ibibe ndị be anyị na-alụ n'aka anyị nwere nchekwube ibe ga-adị mma ibe dị ọkụ ga-ajụ oyi mana ọ chọrọ ndidi ife ga-adị mma enu ndidi onye na-ama iti ọfọ ya bụrụ ụzọ tie akpa aja onye na-eti ọfọ ya bụrụ ụzọ tie akpa aja itisi akpa aja iwe chọba onye na-etibi itisi akpa aja iwe chọba onye na-etibi lekwanụmo lekwanụ okoro lekwanụmo lekwanụ okoro ibiri ka mbiri ibiri ka mbiri enu ụwa sara mbara enu ụwa sara ka ute enu ụwa ga-abata anyị biri ofe obi azọla ụwa azọ onye biri ibe ya biri ihe adịwaghị mma ụmụ obodo anyị Wala numa mwe wadibia kora numa eba Abune chendo na kova Wala numa mwe wadibia kora numa Abune chendo eba igabali elio ozo sandu igabali elio ayaba Jesus onye ayaba Jesus Jesus Father Jesus Father Jesus Christ Jesus Father yo Jesus Father Jesus Father Siba. Maka na onye ogologo na-eso eso n'ime afịa gbodike mboso kacha ọba dike n'ụwa
ọ bụ niile eche ndụ ị na-echebe ogbenye echebe ọgaranya a na-esi onye nwe ala Igbo bụ nga otu dike mụrụ mmọnwụ CJ otu nne CJ ozugo otu nne o si n'ile m otu nne CJ otu nne o si n'ile m otu nne ji Igbo bụ oche na mba ka mba ihe Chukwu na-eme naanị achịna n'iwere obi salịsalị sọfọ anyị na-agọlụ gị ịzụsị ụmụ gị ga-azụ ihe nugo ogologo ndụ na-arụ isi ike ka anyị na-ayọ Olisa ị ga-aka nka ka mkpụmkpụ ihe Chukwu na-eme iyo ka njọ ị ga-agbalị elu ozi ihe Chukwu na-eme ị ga-agbalị elu ozi overfeeding overfeeding siba overfeeding Siba, kuriwa. Ọzọ. Kuriwa. Super. Agora não é. What did you want to know? Oh, what will we feel it? In 5 minutes time, I will run off. Wanna know my one way? What do you be? Igabali Elios. What do you be? Igabali Elios. Igabali Elios. Yeah. Igabali Elios. Ayaba Jesus. Ayaba Jesus. Holy name. Ayaba Jesus. Ayaba Jesus. Holy name. Jesus.
Mona. Maka na onye ji ndụ na-ajị, onye ji ndụ na-ajị. Onwelu ndị nọ n'ụwa tata, faji aka na abụọ jide ụwa. Onwelu ndị nọ n'ụwa tata, fache n'ụwa bụ ebe obibi. Fache n'ụwa bụ ebe obibi. Farofo n'iru ka anyị ji nye ụwa, maka na azụ ka anyị ji ana. O nwere onye ga-ekwero n'ụwa ma ncha. I nwere ego na inweghị ego na ya nwụ. Oyime onye ogologo na-ezezo n'ime abịa. Eze Ugonna okuru ọrụ ndị Igbo siri ike daalụ. Eze Ugonna asị na mmadụ ụra ka enyi n'ite ga-enyi. Eze Ugonna bịa, Eze Ugonna bịa, Eze Ugonna bịa. Okuru ọrụ ndị Igbo siri ike chere na kwori. Eze Ugonna bịa, Eze Ugonna bịa, Eze Ugonna bịa. Eze Ugonna daalụ. Iyo emela ka ịra maka na onye ji ndụ na-ajị, onye ji ndụ na-ajị. Eze Ugonna ọ dị ka ibibiri obodo oyibo iyi white sauce. Ọ dị ka ibibiri obodo oyibo onye ọbụla si obodo oyibo wee nọta ya na white sauce ya na-eme. Eze Ugonna ọgụ imelụ mụ sọ Chukwu ga-akwụ gị ụgwọ. Ọkwụ aka m ekene gị daalụ. Okuru ọra ndị Igbo siri ike. Okuru ọra ndị Igbo siri ike. Monkey goes by Gambia. Maka na onye ji ndụ na-ajị, onye ji ndụ na-ajị, onye ji ndụ na-ajị mma. Eze Ugonna onye ji ndụ na-ajị mma, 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 onye ji ndụ na-ajị mma. Nwachukwu gbagote nnukwu obe. Ebube nwa nọzi obi. Obidogo na. Chukwu bi n'igwe ọzọ emezina. Chukwu abịa ma ọzọ emezina. Ọbasi bi n'igwe ọzọ emezina. Mmadụ bụrụ Chukwu n'ụwa arụghị eme. Ebele ị na-eti ebe. Maka fesi ị na-ekwu okwu. Ọzọ ị na-ese etisa. Ọzụlarị. Smart na-enyo mmadụ. Ọzọ emezina. Ọzọ emezina. Ọzọ emezina. Ọzọ emezina. Mmadụ bụrụ Chukwu n'ụwa arụghị eme. Chukwu emeka okwu nna ya. Mmadụ nọzikwa. The CEO
Igbo Music Entertainment International Panisia Chineje Ave Maria. Ata Koreako Nwoke ji eyi nwoke egwu. Olisabi n'igwe ọzọ emezina Ikechukwu na ya ọzọ emezina Ikechukwu nweze agụụ n'iya dị Odogwu na-akwa nna ya ịkwasa nna gị na ị ga-akwata ife ọma Ikechukwu n'ụwa ọkwa nne na nna ṅụrụ ga-egba gị Ikechukwu ana m ayọ gị o nwere ike karịrị Chukwu ka nna ajụ gị Ikechukwu nweze agụ Odogwu amụrụ n'aka ọgwa ịkwasa nna gị ife dị mma ka ị akwata mmadụ bụrụ Chukwu n'ụwa arụ ya eme onye ọnwa nne Udoka o nwere isi Udoka ị bụ nwanne Udoka ị na-erikwa nne ka Udoka mmadụ bụrụ Chukwu n'ụwa arụghị eme onye ka enye ruo onye ruo gị one n'ụwa enye mmadụ nye ego ji kọlịsịa enye mmadụ nye mmadụ ibe ya oji kọlịsịa Chukwu biko nye m direct enyela mmadụ nye m one n'ụwa maka onye ma mmadụ na-egbu ya kedu idozu ome n'izu ọgụ ozu ome n'izu ọgụ ịgba mụ na-akpọghị ozu ome n'izu ọgụ ịgba mụ na-akpọghị nwa aka kpuchi ọnwa na-akọkwa n'ịadị Ifeanyi Chukwu oke afọ odogwu mana aka ekpuchi ọnwa ọgaranya aka ekpuchi ọnwa ọgwalụ mmadụ ude n'ụwa na ọgwara onwe ya onye kwarụ mmadụ ude n'ụwa gwara onwe ya iru ka anyị ji ebi ụwa azụ ka anyị ji ana mmadụ bụrụ Chukwu n'ụwa arụghị eme Thank you, ladies and gentlemen. At this time, Engineer I want to welcome the youngest leader in Aquaware World, the youngest counselor of Aquaware World, a leader in this world, Honorable Comrade Otode Oyago. The counselor of Aquaware World is here left and direct. The Legislative Council, Honorable Otode Oyago Ezonebu Otuda Kokwa, with Ozuibondo, his brother, and every other person from the Ezonebu dynasty here in Obo Akwa Kokwa. Ozuibondo again, Mobem Senegal face of Obo here. PG Obo no here. Our Honorable Councillor Ozuibondo. Ozuibondo nwoke n'ịyadị Lend the band. Ozuibondo ịgbamu na-ekene yi bịa kene Honorable Councillor ịgbamu kene yi Honorable Chinanye Zako. eze oyi n'ịyadị ife ebe na gị ke m na-aga
ọgaranya Bodike Bodike mbọsọ na-achọba dike uchu dike mụlụ odogwu Chukwu bi n'igwe ọzọ emezina Chukwu abịa ma ọzọ emezina ọbasi bi n'igwe ọzọ emezina mmadụ bụrụ Chukwu n'ụwa arụghị ebe iche ife Chukwu na-eme n'ụwa iche ife Chukwu na-eme achịnaka isi bi ụwa ichie nwere swag ichie ma ife a na-alụ ichie nwere swag anyị ekene gị ife Chukwu na-eme mmadụ bụrụ Chukwu n'ụwa arụghị eme ọzọ emezina o ọzọ emezina ọzọ emezina ọzọ emezina mmadụ bụrụ Chukwu n'ụwa arụghị eme o nwere onye nke ya zuru oke onye azọla azọ onye gburu egbu o nwere onye nke ya zuru oke onye azọla azọ onye gburu egbu ka anyị lochezie na chi ọnụliede n'ime o nwere onye nke ya zuru oke onye azọla azọ onye gburu egbu o nwere onye nke ya zuru onye bụ n'ụwa n'isi onye palụ ụwa pa o nwere onye nke ya zuru onye bụ n'ụwa n'isi gwanụ m onye ụwa zuru oke onye bụ isi ya bụ eze Ikechukwu gwanụ m onye ụwa zuru oke onye bụ isi ya bụ eze onye ọ dịrị mma tata o nwere ike chi akọbụ ife ọzọ ịnụrụ ya gwanụ m onye ụwa zuru oke uwe zuru oke n'ụwa ka anyị lotezie na chi ọnụlie o nwere onye nke ya zuru oke onye azọla azọ onye gburu egbu ka anyị lotezie na chi ọnụlie n'odibe o nwere onye ya zuru onye azọla azọ onye gburu egbu ịgba ọzọ ịkpachapụrụ akwa
atụla egwu gị ka m nọnyere elela anya gburugburu n'ụzọ n'ihi na mgbanwe mbụ Chineke gị ga-agbago ume ga-enyere gị aka ga-agọzikwa gị ga-eji aka nri ga ezi omume kwado gị ịnọrọ atụla egwu gị ka m nọnyere elela anya gburugburu n'ụzọ n'ihi na mgbanwe mbụ Chineke gị ga-agba m ume ga-enyere gị aka ga-agọzikwa gị ga-eji aka nri ka ezi omume kwagide gị Suja atụla egwu gị ka m nọnyere elela anya gburugburu n'ụzọ n'ihi na mgbanwe mbụ Chineke gị ga-agbago ume ga-enyere gị aka ga-agọzikwa gị ga-eji aka nri ka ezi omume kwagide gị Ikechukwu gee m ntị atụla egwu gị ka m nọnyere elela anya gburugburu n'ụjọ n'ihi na mgbanwe mbụ Chineke gị ga-agbago ume ga-enyere gị aka ga-agọzikwa gị ga-eji aka nri gazi omume kwagide gị atụla egwu gị ka m nọnyere n'ụwa atụla egwu nwa m kedu ife na-atụla egwu kedu ife na-amalụ jijiji ọ bụ na irofu siri na Chukwu nọ kedu ife na-atụla egwu kedu ife na-amalụ jijiji ọ bụ na irofu siri na gị na chi gị kwụ onye na-anya na chi ya kwụ o nwere ife na-eme ya ma ncha one with God is with majority maka na o nwere ife onye iro ga-eme gị ma ncha mmiri mara ugo nọsara ugo arụ n'ụwa Chibo, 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 Chibo. Onye nwe okwu ikwu ka nọgide n'ime Jizọs ka mmata na ọ bụ ya ka ntụkwasị obi m na ya wepụ ihere n'obi abụọ nna ka nọgide n'ime Jizọs ka mmata na ọ bụ ya nwe m ka ntụkwasị obi m na ya wepụ ihere n'obi abụọ
aga m anọgide n'ime Jizọs ka m matakwa na ọ bụ ya nwe ka m tụkwasị obi m na ya wepụ ihere n'obi abụọ eme m anọgide n'ime Jizọs ka m mata na ọ bụ ya nwe ka m tụkwasị obi m na ya wepụ ihere ọda n'obi abụọ. Ndị ụwa na-achọ ọchịchịrị Jehova na-abịa. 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 Onye kere ụwa na-abịa, ọ na-abịa ọsọsọ, biko chere ya, biko chere ya. Ọkọmọ n'ụwa asị gị chere lewe asị gị chere Jehova na-abịa. Onye na-akọmọ n'ụwa asị gị chere n'ụwa Jehova na-abịa. Ekechiri ekechi Ekechi Sisters Fellowship. Onye na-akọmọ n'ụwa mụ asị gị chere Jehova na-abịa. You're welcome. Adakwala. Onye na-akọmọ n'ụwa asị gị chere n'ụwa Jehova na-abịa. Coming. Eze onye ọma ọkwa ị na-abịa igwu ụwa na mụ na gị dị na mma. Ọkwa ị na-abịa igwu ụwa n'ifuru m n'anya. Onye na-akọ mmadụ ibe ya ọnụ maka ọnọdụ ọbụla ọ nọ irotekwala na-eji n'ime onye ma ife chi ga-abụ. Onye na-akọ mmadụ ụwa maka ọnọdụ ọbụla ọ nọ ilotekwala na-eji n'ime ịma ife ọbụla mụ. Akọlọmọnụ weme maka na ịmara ife chi ga-abụ onye n'ụwa. Akọsi na nwa ogbenye ọnụ ụwa nwa na-enwero nne na nna gị na-emegbu. Onye na-enwero dị gị na nara na ya n'ike maka na onwero onye ga-ekwulu ya ọnụ marụkwa na Chukwu nọ. Onye na-enweghị onye ga-ekwuru ya ọnụ, onye na-enweghị onye ga-ekwuru ya ọnụ n'ụwa gị na-anara ihe ya n'ike maka na onwere onye ga-ekwuru ya. Rotekwa na Jizọs nọkwa nso. Ọkwa ya bụ chi nwa ogbenye, ọkwa ya bụ nna nye ndị na-enwero nne na nna. Ịnụlụ ya ndị nwa na-achọ ọchịchịrị Jehova na-abịa. Ndị nwa na-achọ ọchịchịrị n'ụwa Jehova na-abịa. Elegant face nwanne m Jehova na-abịa. Elegant face nwanne m Jehova na-abịa. Onye kere ụwa na-abịa, ọ na-abịa ọsọsọ
Ikotere ya, ikotere ya. Oge chi ruru, ọ ga-adị ka ọlụ ebube. Akwa mgbochi ga-etiwa, ugo ka na-echaka. Ị marala n'ọnọdụ ọbụla, ọ ga-adị ka ọlụ ebube. Ndị na-amaghị ga-amara, nnacha anyị na-efe. Smart. Ọrụ a na-eji ilite. Injinia oge chi ruru, ọ ga-adị ka ọlụ ebube. Akwa mgbochi ga-etiwa, ugo ka anyị echeke. Ị marala n'ọnọdụ ọbụla, ọ ga-adị ka ọlụ ebube. Adakwala dị na-amaghị ga-amara ha nacha anyị na-eme. Ọkwa isi m atụla ụjọ. Ice. Ekele dịrị Chineke, onye hụrụ ya n'ebe rụba n'ebe mma. Ọ bụrụ na Chimakọnde hem, ọ bụ onye ga-akọnde nọ n'ọnwa. Okwu a na-akasị m obi. Ekele dịrị aka ji ụwa, onye hụnanya bara ụba n'ebe nọ. Ọ bụrụ na Chimakọnde hem, ọ bụ onye ga-akọnde nọ n'ọnwa. Okwu a na-akasị m obi. Ekele dịrị Chineke, ọkwa ya kesiara m nkwụba. Ọ bụrụ na Chimakọnde hem, ọ bụ onye ga-akọnde nọ n'ọnwa. Okwu a na-akasị m obi. CJ Ozugbo. Ibe kwuru ọra, kelee dịrị aka ji ụwa. Egwu agbụsị na-achọta onye ịhụnanya bara ụba n'ebe nọ n'ụwa. Ọ bụrụ na Chimakọnde hem, ọ bụ onye ga-akọnde nọ n'ụwa. Okwu a na-akasị m obi. Ekele dịrị aka ji ụwa, onye ịhụnanya ya bara ụba n'ebe nọ n'ụwa. Ọ bụrụ na Chimakọnde hem, ọ bụ onye ga-akọnde nọ n'ụwa. Okwu a na-akasị m obi. Ikechukwu, onye chọrọ iwepụ ndụ gị, onye afọ ntụ ka ọ na-atụ. Ọ bụrụ na Chi ga-akọnde m obi, ọ bụ onye ga-akọnde nọ gị. Okwu a na-akasị m obi. Onye si na ị gaghị aga n'iru, ọ bụ onye ahụ bụ Chi kere gị. Ọ bụrụ na Chimakọnde hem, ọ bụ onye ga-akọnde nọrọ nwa. Okwu a na-akasị m obi. Ị nụla ya? Ekele dịrị Chineke, ọkwa ya kesiara m ntụba. Iyoyoyo, ọ bụrụ na Chimakọnde hem, ọ bụ onye ga-akọnde nọrọ nwa. Okwu a na-akasị m obi. Ice.